Oche dịka chụọ aja dịka wenye nye eze ndị mmụọ ma narịa n'ọnya ibe ego ji eme ire n'ọdịa na mbọ ugogbuzuo echena n'aka sere ofe aba n'igirija uye mụ mgbe ejicha ofe me nwụna ikwu n'aka ori udu ude nọ n'aja agụ oche n'ogbe oche nnume maka na ọmụrụ eze nọ n'ụlọ mgbe werie ibe dobere nwa ayacha m otoro ọgbọ ọgbọ mgbu nekwa anya nsị ka na-echeze n'ọgwụ n'obere mmiri ma ofe rife na ije ọma bụrụ ya nwa na ekelekwa gị eburibe echi nya dube echi bọta eji akpịsị ka akpọ ma gwụrụ ọnụ na ndị mụrụ abụ nwekara agba na-eche ndị ezi ụwọzangọ gbogbo kwuru nwa yi ogbo nwe kwuru nwa yi si bekwe nyewe ibe ọ bụ onye kwuru ma mmemme nyewude tụrụ ma na okpu eziokwu ewere unelụba abụọ dịka ọnwụzi ọzọ n'ụdị na n'ọpụpụ eke wee buru ubi eme enyi ibe a na-eme ubi ọ na-abụ orisa je ebe ire onwe igbo gbembụ ndị ka ngwa gị ibe ọkụkọ oche na-eyi ugo n'ọdị nke ọ bụ okwu nto ugo na-eyiri onye ugo na ọcha na-egbugbu mmanwụ n'oge adịrị gị mma